on the beat. Bye.
My name is Chief Lady Amarachi Akpuaka. Okay, today can I induct me into with prestigious Utu Odu Iyom. When I was a little child, I witnessed my great-grandmother's own, and I know now Iyom is a great title in Igbo land. So more getting into the Otu Odu and Naseka Chineke, because ndị meliam gbegbuo afọm na ndụ fatọla. Because when you take a title like this, you start living like that title, like clean life, things like lies and all that, you stay away from it. So, and I am promising myself that I will be part of those people and give an example like they did. So, and I pray that God will help me to do that. Yes. Thank you. My name is Dr. Professor Stella Ujunne Asanya Akpuaka. I am dressed this way as a traditional woman. Iyom, a titled woman in Igbo culture. I am an Iyom, and my Iyom name is Iyom Ijelenze. Adezonya no moji, Mwablusiani Gulubo code. I'm dressed this way today because I am here as the founder of the modern generation of Iyom in Aba to crown a brand new Iyom into our prestigious Utuodu women of Aba and diaspora. Oh, in Igbo culture, for a woman to be admitted into the Iyom society, that woman must have proven herself worthy of being inducted into this prestigious group. Because an Iyom woman, a titled woman, as Iyom is a woman's equivalence of also title coronation for a man. For her, she would have been an upright citizen of the town, an achieved worthy woman. She met all the criteria that we put out before any woman can be admitted into the prestigious Utuodu women of Aba and diaspora. She's been married to her husband for over 15 years. She has 4 children that she has raised very well. She's educated and she's a professional. She's achieved as much as she's able to, and she's still achieving, and she's working hard and upholding her household in the way that is expected of a responsible, cultured Igbo woman supporting her husband. And so our association, our society found her worthy after she has gone through the rigorous application process. She was interviewed by the team of the directors of this prestigious Utuodu, and we found her worthy to be inducted. So today, December 31st, 2024, we are here to complete that traditional ceremony and induct her into prestigious Utuodu women of Aba and diaspora. Where do you want to go?
Era tu ekwensu owu ino. Okay, what up? My one and only Afumwell Tanne. Oh, Punya Cassie.
Stella, Ujunna Fanya Akpuaka. Iyom Ijelenze. Adesonya. The founder of modern Iyom in Aba, Njikoka, local government. The current president of prestigious Utodu women of Aba and diaspora. I know I see no. I want the prestigious Utodu Aba women. Iyom Jesus, Lady Tina Ukaf. Iyom Mrs. Fidelia. No. Iyom Omasiri Chukwu. Iyom Dr. Jennifer Wampo. Iyom Ego Ibo. Adoso Dinobi. Iyom Mrs. Helen Ukaraf. Iyom Adadiorama. Iyom Cindy Ukafo. Iyom Odunne. Iyom Sandra
Okafọ Iyom Akachukwu dị n'isi. Anyị si unu nnọọ. Anyị ka na-eche ndị otu anyị. Iyom Chief Mrs. Ngozi Emeka Ugokwe Ugo ndị ọcha. Anyị na-eche ka falite. Anyị na-eche Iyom Mrs. Elizabeth Nwakọ. Iyom nwanne Ugo nwanne. Anyị na-eche Firefield. Anyị si unu nnọọ n'afa ndị be Akpuaka niile, n'afa Chief Sir Bathelomew Akpuaka, Chief ọzọ Nwachinemelu, Chief Mrs. Amarachi Akpuaka, mmiri Malugu, Ugoma Jelumba na Baga, echiri echichi na Baga. So today she's celebrating echichi echiri na Benia. Chieftaincy also na Baga. So we have multiple celebrations. I still don't know. I did very conversant with time. So kind of leche go on obia. Father Abiago Kauka Gosie Odu Gosie Regalia. So when you may work, and you may waste time on your own. I got we all was go. Everyone know I know. Ndi yellow kafakulo line. Iyom Obosi led by anyone, any Obosi, any Ekenemun, Italian Ekenemun, Ogalanya. I see no. Dalono. Anambra State, the real, original, authentic, registered Amarachi State, led by Dr. Gina Okeke. They are here to support a fine name. So, any wine as I not assume no. I went up home. One of them would have died. I wear wine out. Makana, Abo, Ufoyafo. I wear. I fine on your I appreciate you. Javan. Ona maka. Ndi ogom. Dalu no. Ono de ko no yadi. Dalu no. Oh? Kai bu anyi odu. Akoko. I na-ekene kwa Iyom Kosi. Ufugoni 5 years. Imezu ife niile ka esi enye. I nwere protocol. Serious protocol. I have achịkọta ekwe ọnụ. Tupu ịgwụ ọdụ, anyị na-agị ya aka. Ị ga-ezu ife ị na-eme. Ị ga-abịa interview. Ị ga-efilu form. Isi nsịa form. The group of Board of Trustees. Ijemi itiefa. Ị na fa ajụ aga ajụjụ. Ọ dịlụ fa mma ka ajụ. Ofu onye ara eme ike iwu. So all got through the entire process. Be successful. I ain't chawezu. I be a boy order. On a boom where one order organ. They do not pull up the kid. So Father I go see like order not to try and channel or go see order. I went and sick now. Now for you need an epa. Nafa Amaba. Ma Chukwu okike bi n'eluigwe. Wee na-asị ka ọ gbadata ka ọnọdụ agọzigola anyị ọdụ. Ịbịala di na ana-aba etu nsi gị, ana-ababala anyị uru. Ị ga na-asọpụrụ ana-aba. Ị ga na-asọpụrụ di na-amụ gị anya. Ị ga-ene ụmụ gị anya etu kwesịrị na ị na-enefe ya kontinu na-enefe anya. Ị ga-edebe iwu ndị ọdụ. Ọ bụ kwụsị iwu anyị. Ndị ọdụ a niile na-eme anya. Agwọ complain nsogbu ofu onye ara azụ na-adị. Ka wee sị ka ịgụ aga ọdụ.
Iyom Jesus amasịrị Chukwu ụmụ ya aka. Uche. Nne, anyị na-agbụnye gị ọdụ a n'afa nke nna na nke ọhụrụ na nke mmụọ nsọ. Ọdụ a ya wetara gị ife ọma, ogologo ndụ ahụ isi ike, ife akwa ife enwe enwe. Amen. The one I'm also. Cool. Okay, Iyom Aka. Ifugia na Iyom mmiri malugo agbagolo ọdụ ịba na otu ọdụ prestigious win. Aka 1 2 Ọ bụrụ na onye otu gị Thank you. And so, I will speak a little bit in English language so she will understand. Chelsea, are you listening? All these, pick on the picture. Can you go? You're wearing white. You see all these women wearing white.
No. You see, we call them aunties. These are elephants. These are meant from elephant tusk, in case if you don't know. We are putting on an elephant tusk on you. You know how big an elephant is. That's how big you're getting. And that comes with a lot of responsibility. As a young girl, you have to carry yourself with maximum respect, maximum integrity, total respect for yourself first, total respect for your parents, and respect for your siblings, and respect for the entire Aba kingdom and the entire Anambra state and the Igbo land. You are today moving on an Iyom, and that means a crowned princess. You must respect yourself at all times. You understand? Do you have questions? Thank you. Otu aka ọ dị. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Otu aka ọ dị. Ọja betalụ m ka nne ya. Special name, and it's called Oji Oma Prunovinaya. Do you know the meaning? Your father said that you are a beautiful coconut that grew in his compound. Therefore, you must maintain that powerful name, right? Because you're beautiful, and your father recognized that. Hold it. Anytime you see me, you greet me this way. Let's count. We will go 1, 2, 3, 4, and you lift it up. Stand up. Put your hands together this way. 1, 2, 3, and 4. Give me a hug, beautiful. Thank you. Hi, beautiful. You're happy, right? You're being crowned a princess, right? And your daddy gave you a beautiful name. Odo Ugo Naya. You see this ivory? Calls you a beautiful ivory that belongs to her father. That's your name. And so, I'm going to put this on you. You heard what I told your sister, right? You must always act good. You always be good to yourself and to everybody else. You can't be to mom and dad, to nobody. Always tell the truth to mom and dad and everybody else. You will always respect your aunties, every one of you, and be a good girl to all of us. You're gonna do that? Yes. Oh,
beautiful? You're happy, right? You're being crowned a princess, right? And your daddy gave you a beautiful name. Odo Ugo Naya. You see this ivory? Calls you beautiful ivory that belongs to her father. That's your name. And so, I'm going to put this on you. You heard what I told your sister, right? You must always act good. You always be good to yourself and to everybody else. You can't to mom and dad, and to nobody. Always tell the truth to mom and dad and everybody else. You will always respect your aunties, every one of you, and be a good girl to all of us. You're gonna do that? Yes. You see this fan? Take it. Hold it. It's yours. Isn't it beautiful? Every time you come to my house and you see me, you will greet me. You see all these aunties in white. This is how you greet them. Stand up. You hold it this way and you greet me 3 times. You hold it this way. I want to see your face. Do it with me 3 times. 1, 2, 3, and 4. And 4. Yes. And you put your hand up this way. Amen. Put your hand up. 3 times again. 1, 2, 3, and 4. Give me a hug, princess. And this is a beautiful certificate. You keep it for the rest of your life. When you get married, you show your husband that you are an elephant. Look at us, look at us. Okay, look at us.
You people are doing well. Ijaz one. Only suitable intelligence. I didn't really never mind what much. At the beginning, of an organ, I don't want my fear, I don't want my fear. Even before the men are born, I don't want politics to go on an area. Father, a farmer with a pen. Where they was a tata. Nandini Nebiano, witness. If I met tata. Na facha ni nembaga na paya na panuti. Makanagi mo ano lugo nudo already. Na chile ka gozi kogi. Ne ku mwaka. Ni manon ebonye ko fa na bu ubu. Ebele ne be ni sifa ko na ndi abaya anu kofa. Nda abaya anu kofa. Ka fa me no sibu ike maka anu ko ma fa aba nke ada. Na si no ojipu na nne ya. Oria Where you put a chile ke ebele, what put a smoke mother naba? Can I be friendly? I would not be well. No, if any Kumakia, when I say, Nachuga goes on your Bonabia. No one Jibia. Nanko Gajina Yamakali. Never in the park, Mefu, where may find a Chuga, a good young magic room, Magina, Jesus. Dalon. Iyom, Oju. Oju pulu obinaya, Oju ma pulu obinaya, then Iyom, Odugo, Nya, Dalundo, Eye you know, Iyom, Ijereze. Iyom ni dala meke no, Dalundo, Mili walu Ndị Akpuaka on behalf of otu enyi nwanyị Ogosi, anyị na-asị unu mmiri malugo na onwe ya, congratulations. Ọ dịrị easy. This Ivory abụla obere ife. I am a medical doctor, mana ebu m ya bụ ọdụnọkwa. So mgbe mbụ ka a na-asị na ndị bụlọdụ bụ ndị omenala, ndị ife nwa, it's not true. Ọ culture anyị ka ọ bụ, ọ tradition anyị ka ọ bụ. Ọ bụ na ịgbụrụ ọdụ as nwaanyị, ike ebidoro, you haven't started. Ịghọtago ọnya ka ihe abụ emesịa, then you belong to the society. So on behalf of everybody here, ana m asị unu congratulations, and Chineke ya edu unu. Ọdụ a unu ya mịta mkpụrụ. Mịta mkpụrụ, ịghọtago? Wee na-ekenekwa Ijeleze, onye ọ bụ Ijeleze, ada eze ọnya n'ụmụ oji, adịide, jide ka iji, onye afọ ya jide ka iji na-eme ọfụma. Wee na-asị unu congratulations. I pray that God will help you, be with you, and guide you through Jesus Christ our Lord. Amen. Nwaji nwayọọ wee na-apụta vụakafa chapụchara achapụ topu etopu ị na-enufe anyị fụ na fa dị ka ndị Akpuaka na si adị. Iyom mmiri malugo ọkwa na-emechakwa na ofu onye anatagharị Akpuaka na ka ọ wee dịkwa ka a na-eme maka na asụ na aka nni kwa aka ekpe akwa aka nni. Ụmụada Akpuaka na-eyi Akpuaka na be ụmụada Akpuaka na-eyi anyị Igbo ofu. Ụmụada Akpuaka na-eyi nwanyị bụ ife. Ndị unu na-anụ olu ha bụ Association of Ụmụada Akpuaka na-ebotete nke Iyom mmiri mara ugo bụ our general president and the founder of this association. Ọ na anyị ji eme ọnụ. So I ebe n'ụbọchị taa wee sị ka anyị congratulate ya maka na ọ bụ ka onye si eme ka ekwesị akpa ya. Chief Ugoma jelu mba na Akpuaka ụwa niile na-eme nya bụ ife ma nke anyị nwa na-eme na ụmụada Akpuaka na
obi ụmụ ya na anyị nọ n'ike nkịta bụ n'oke o si emeta anyị mma o nwere large heart to accommodate all so nna anyị na-asị gị jide ka ije maka na asịsị nyere gị chieftaincy title amara m ibi na-adagide na ya kpọzikwu gị yes mana anyị na-ekwu na Chineke agọzigo gị already but ọ ga-enye gị long life with sound age sound health ka ị ga-eji bie yes for your 5th generation with sound health ọ dịgolu gị mma already anyị ji ofe Abagana na-ekwu na o mezugo n'aha Jizọs biko nke a bụ dịka iwu anyị si wee dị n'ụmụada Abagana general then dịka isi emeta anyị wụ ndị home mma anyị wee sị na anyị ga-enye surprise package Wow. Okay. Oh my goodness. Hey, Jesus Christ. nke ndị home member ji asị gị jisi ike ka isi eneta anya. You merit that. Our able president. You merit that. So well anyị ka Ụmụada Abagana ebutete. Ụmụada Abagana ebutete. anyị bụ ofu Ụmụada Abagana. anyị bụ ife. Amara m enu mmeji kenu. Amara m etu mmesi kenu. Unu mana m awụkara onye okwu. I don't use microphone. But with this gift, even I'm shaking because of the joy. Itu ọbụna unu si wee cheta wee present ya this to ka Chineke gozibe unu. Amen. Ka Chineke gozibe unu. Amen. Unu mana e found association adịrịzi. Yes. You know the fight. Yes. If I ain't got through, I want to get it till today. And if I not to move, you know, Jimmy, mana pota. Pota kwa funo, no one other pota, and see you no man, can you move? One neck a metaife. Actually, Kuno keep in mind that no one neck a metaife. Jisenike. And I appreciate this gift. Thank you all. Iyom mmiri malugo. Ekwu m na nke ndị Abagana na-adị iche. Ọkwa ifu gị ebe a. Na nsụcha ya nwa obele ọka. Mana otu o si adị, ịmụ ibe na-atọ m ụtọ na onye ọbụla na-eji na ndị niile bi alụ ọdụ onye n'ọkpa. Iwu na nwaanyị butere a na họteelụ si na ya na-eje ịgba awa ntịlọ. Sisi kụọ omechie ọfisi na-abịa ya na nwunye ya nọrọ. Ọnụ nwaanyị bụ anụ nwaanyị tọnyị fana ya na-egbodu ya. Ọmanụ ndị nwunye ka ya nọ. O nweziri ka ọ ya adị pụtazi efu dị mkpa mmadụ chi ezinụlọ na-anụ nwaanyị kwesịrị ịkwụ iru ugwu. Ọ nọrọ a na-afụ ya aka n'etiti isi ọ na-amụgheri n'etiti abalị. Just imagine. Mana ịfụcha otu a, just imagine na ịnekata ijele nze anya bụ isi na ihe ezi wee fụ ya ebe nwa na-agba awa ntịlọ. Na gịnị na-emezi a na-etozu ife etozu. Ịfụ nwaanyị ọchapụ ka nna agwụ na ịfụrụ na ntozu nke m etozu nke onye lụrụ oge ya mee ya and ewukwala nwaanyị onwe ibe ibe na-eme ịpụta solufa na-eme maka na ọka ka onye na-eme ka ya gwara kwa gị afọ ife ya atụchata na ya tii ya ka ọ wee dị ka ụfọdụ asị na nafa na-eje ụka nafa na-anọ n'iru ụlọ ụka iru n'ụlọ ụka fadara ego ndị ụka na-eripịakpọ na-agbarikpọ. Ana m agwa gị nke bụ eziokwu, ara m atara okwu eze alụgwọ nna ya bụ ụlọ ụka ejetakwu m ụka ọnụ m. Mụ na gị na ọzọ nwa Chinemere dịkwa ka ofu nne eji anyị ka ebe bịa ibe
ọta nke a na-enweta enweta ka ọta ime ya otu a mba nke ete nke ya ete ịrọ ndị ọcha dị mma ka basi obodo oyibo wee nata The three wise men on the way from you are hiding now. I'm a woman on Facebook. I didn't get the chat. I'm just one as you can see, it's a rebel boy. Also, what's in a melon? I'm going to be your child. Man ekwuru oke ekwulekwu na season bụ maka akpịlị mmadụ emekọtala uzuo nke onye ekwu echi maka na onye ọbụla ji okodo na-arụ adịghị ya na-arụ we cannot go back ọkọchị nna gbatụrụ ọkwa gị gba ma aka abịa arụke walụ ngozi a na-ede na ọzọ nwachi na mere ka o buru ụzọ gba aka ọgbara aka aja ka nwudeti ya chief ọzọ dị n'obi aba ọchịla ọzọ ụmụ ọkpala ọchịla ọzọ na-aba ọchịla ọzọ gburugburu ọchịla ọzọ nwanne m senior brother, a man with so much respect, a man that made things to happen, a man that protects his prestige, a man onye nwanne ya na elu ugwu a na-alọtakwa n'ichuchu nke onye n'iru uru mkpana kọmansi Amerịka wanda ana m anara ego n'iru ọrụ n'olu obodo ego ọkwụrụ ego ọrụ ọnụ ọkwụrụ m mma ọkwụrụ 100,000 n'obodo ọkwụrụ ego dị n'elu egwu o mezo onye etere ma a na-ahụ ụzụta mmesi mmanya nwere ọtị na ife nna-achị igbu ụlọ bụ na a na-asị ụlọ bụ na aga na-esi n'ụlọ ndị Akpuaka ife ikike ezinụlọ and all the new power, because now behind every successful man there must be a good woman. It is not good. It's not so. You got to go. That's why why behind every successful man there must be a good woman. Otu akọrọsụ wee na etiti ndị begide n'Ibaraka na ndị Grigori Akpuaka Nzanahụ. Ezigbo Ada Gideon n'Ibaraka anyị na-ahụ dị ekwukwuọlụ ndị manara ya bụ mkpụrụ mmiri mkpụrụ ọha kwuru mbụ maka ọ bụla dị na nọ na ihe mkpụrụ mmiri a ma ndị sebọọlụ ma ndị daka
Can you keep me in a name only? I don't know that's where. All the glory, okay, more people in a name only. Macaronia, I want him to model on me. And I'll see him only. I'm really a good parents, they don't want to write around and not like that. Atau ni kukurin mereka mana atau mau ikan iya mau maluku, ugama Bathelomew, kita mau lagi. Ada kita ni bahkan esok malu debo, cukup Bathelomew. Waktu ni pun mau dipolisi. Oke, ada lagi makanya esok malu. Mua bawa apa? Isu weti jamuan aku ipa. Ọbụrụ na ife egwu a na-ebesi ike ọ dị inwe ya, ọ bụrụ na ọ na-ebesi ike ọ dị inwe ya, it's better to invest in a human being than the ịnọkọta na mkpụrụ ego gị na-ahapụ ịnọkọta ebe a na-agbakọrọ ọgụ ị nwere ike ịchụrụ ya wee na all the way from New York. You're highly welcome, sir. A very good man indeed. You're highly welcome, sir. You're welcome, sir. Omwada baga na biaba. From Alabata. Fani Alibata Munyefa, one nefa, Munyefa. Yes. Makana badi wale nuba. Nekwana ndaba wana notakuna ofuma. Igo bi, wana lecture. Uchimo. Abaga na mko kwa nono. Abaga na diwe nime. So, unu update. Onye chenu mwari abia no chana na abaga na. Nda abaga na bia baba abia no na aba. Okay. Enwete ko update. Iyom mmiri malugo. Okay, onye di ogo nwe nwanne. Oh, that's wonderful. That's nice. Iyom mmiri malugo di ogo. Site n'ụtụtụ. Hey, Ada, dalo. Ogo tu ago si ade. Onye na-eme ọfụma, ọ dị ya na-ede. Eni dị ịgwa ya agwa. Na-ebe ọnwụ na ọ nọọlụ, testimony ya na-aga n'aka nri na-aga n'aka ekpe. Maka na otu ago si ade. Na Iyom mmiri malugo. Diamond. Hey, stainless lady. One one, you can look at the two one. Now, see, you can never come again. And then book on again. Oh, on change. Oh, you get it. No, I see the charm. No, so that was me. Odo na aga se ke gba nya be kwa na gba nya ya ka ndị mmadụ bụ ka isi agba m ọgwụ. Ọ kwara gị ime ike nwe ta. Nọọsụ bịa n'ụtarị m ike a. Mmiri malugo nke m. Ịma na m aka abịago wee wugo m akụ mana ọ nwe ibe anyị ele n'onu kemgbe unu nata. Iwe onye isi yutu adịrị isi. Etinyego ba nta. Mana otu aka ọ na-adị daalụrị nne. You can see here is arrival of Melo, the FC capital you are highly welcome. You are highly welcome.
sir. Ah, okay, okay. Okay, what's no? Okay. Where says the letter? Like I said before, I have my senior colleague in the building. So, already what can I They can go there on your tumna stage. Because Kopukwani, Akamaka, no, it is you. Okwa walk with talk about Kunu Nelini. Ivane Madi Ndabaganekemono Baptist Church, See you Christ Embassy, the Deeper Life, Eucharistic Faith Assemblies, just where to Anglican, where to Catholic, then Nabona and then from the year 2000. Oh God, Jesus Christ, it's already a better, Obia, Church, you know, put it. Bible say, foundation of faith ministry. Now go now. Jew God's Kingdom Church. Hey, G.I. Ewalam Nala. The Bible say, hey, Holiness. You have from the diaspora, they sing. Can you go now? I boy, go now. Let me finish it, I beg. No time. Illumination Assemblies. Jehovah Witness. The Kingdom on Earth Ministry. Lord choosing. Wanting of Fire and Miracle Ministry. And New Testament Gospel Church. Overcomers. Presbyterian. They call them Presby. Kwa Igbo ministry, hey, what I had on Ojo Leba, you make in a national stadium. Kwa Igbo, you know they go anywhere now. Kwa Igbo not there. On Kwa Igbo before. In the port, in the levels. I already Christian Church of God. I'm not sure of 2 million when I have. Ese wo synagogue ya TB Joshua oyisi ha wona ha na cho yisi ozo ti wo tabernacle of faith you unity church ndaba ha na ngucha bia na ha na ngu bia na the church ana maga gbogbo view victorious army W Winners Chapel, Exploit Christian Believers Ministry, headquartered on Abu Lagos. Why we are with Zed Zion or Zoe Ministry? Or we are going church plenty now. They don't even come off alphabet now. Here first now number. Have 1, 2, 3 now. 1 now, 1 in God Ministry. 2 double anointed people ministry. 3 only 100 in one God ministry. 1 Trinity. 4 square gospel church. No 5 yet, no 6 yet, but they don't get 7. 7th day Adventists. No 7, no 8, no 9, no 10, but then when 12 Apostle Church of Christ. Oh yeah. We got to make a landing there. And that's except to lawyer. I don't know why this mic is breaking if I want to get close to them. Oh, mama. Because we want to respect you today. Actually, we don't know. But we don't carry. We don't see. When get me handing them, why am I too much? I'm telling you, I was saying I get you put a zone 3 pieces. Mommy, no. Mommy, we don't know put a family. Nadia with me, and that's an army here today. Who knows soon on that a family? Carry on dinner. Where is you? Who not suffer na family carry ndempa because you well alone. I want to settle this. This is occasional plural. My work and my wife, my mom no here. Na family. Hello. Hey, all region occasional. Oh, they can go here at the book of this nonsense. I'm telling you, oh yeah, my occasion or the whole family. Deep Western Island, Nabakan Kabal. In our MC Nak, in our crow until you never got in a line on her.
I want for now. Oh, I want cause the problem of this country. Oh, for la chipa ini lo. Makono na mono na le mono na ho Buhari ni mem. Because let you Chineke you know. What you know you are oh for la chai. Ndi no na so no. Bring it down small. Oh DJ Nemeko. Three wise men. Okay.
Ichie Okaka Achwebu na Abatete. When we were in school, we English, no matter the law, you may have a kita yana Bruce, Nazazo to Aha. It was Bruce now, we are Papa is either rich or Poppy, Papa did rich or the family planning, or Papi, Papa did Alapo, when we have consigned a family planning, or family problem call, or Papi. As I am standing here, I am called the person, or Papi. Actually, Pokota, you know, Kihaya by people, Chairman, Papi. One name we did not school,
ihe bido from pre-nursery or P, ibulite small ịga primary P, certificate niile kwụsịrị na PhD or professor. Ọ ya ka ọwụ ya. Mgbe ị ga-ede ya ka ihe iji ede ya. Pen or pencil, ị ga-ede ya na paper. Kwuru na okwu, hey! Aba, nnu mee m ihe a. Mbi obodo ọzọ, mgbe na awụ m nwa afọ Igbo. This is the first time I'm stepping my foot. I'm coming all the way from Imo State. But I like the China because the thing is promoting love. Ochichi Tunibu and Ochichi Buhari may promote love. When good love put on and Ochichi, when they may see one occasion, only you that's allowed to one occasion. Let's say we have one man here, he can make them in a harmonia and anybody. My game went in the Arab Ochichi. It's an occasion, and I saw how we are not saw, who has a master, whoever I have. I'm getting good news and education. So it's promoting love. If you only want to master of what we are, let's put a light on our home, so you just get to the problem out of Agro to promote love. Also, so you start asking to Babu immediately. What I saw Hana Kata, I prove said to Enata here now. Nepun on some because I ain't a female. Nepun or any female. Then Oyena Muya. Then the Nepun actually John Hana respond. Hana read me. Oyena female. Oyena Amuya, Oyena Tatasumono, Oyena Boju Mass School Runs, Oyena Bolotaha, Oyena Sydney, Oyena Waha Pampas, Oyena Pesribusao, Mandin and Houndin. Look at these people who are a cook and bonnet and no one harum worker. Yamuga Bunu Yamosa was yes, and we can't know what. Come on, one Monday, one Tuesday, and we can't know what. Nonsense. I want to learn that. I don't know. It's a little bit cause I'm a girl on a ballet, a cook on a ballet. I'm not going to let you move. But I've made the money again. Maybe I won't believe after 1 month to my war. I've made the money away. I say, I'm going to remember my for 700 before the match. Nonsense. I can't have the money of each one. You won't hit the standard age of church. Roma hit the standard age of education. Akpuaka. We hate you, baby. I'm going to put a lot to cause of this ritual for me. Oh, we do not rock all your silver rag. I'm one key, so yeah, one key. I'm one key boy, when I was really in a Muslim, one is will not Mulo Usu. Asana lava. All that we are when I bought you, but get the standard education. Yes, give you 2 years. I bought you. Nibusara laba for Roman. Mommy get to me in a book. Daddy, we are in a book. Mobile Batahi, easy passage. Why are they pushing it? Ebatamaya, Motoko, Sinagate, Mechanism. Let one your time. The Parabusara, go on. Demand the first day. Obata, Oyana de Henry so much, but he can get a mechanism in Bando. What did he say? Why am I want to patronage Patata? Zerenia, already continue. I know why you're trying. May I complete 2 weeks as a plug, but Charlie. Mutala Bojo, Abojo, Council Abojo. Very simple. I'm not stressed. You, I got one missing. I'm a long age on Jagger Bremiago. Come on now, whatever Brego law, but I can wire. Nonsense. Let him work at I want my depression. More opportunity than when we came before my wife. Come on, 1 Monday, 1 Tuesday. And when we came, because watch, I'm going to be okay, let that now. I let's celebrate ourselves today. Watch, I already go away and give you occasion and let you go. Why I let them in the cafe? Email Kichorilla. You are like Hile. We are not a lemon, come on in a leg and I cafe. You know, I'm Rosia, no look on a fire squad, but came away again on that. You get part on road, you get a good and lucky glisten. I am seeing we get chief tonight. This one day, I'm on that kind of depression, and she let wine, Chori, all side over the Kanya William Nibumoto, and Chorali, and Leremaya, Lepata, Lucha, Alawine, Alaya Coco. I get here with her. And Chorali, the wine, Chori, not on Erocha, Sarocha, you like you. You know, I get Johnny, I say, honey, who called Rocky, I can't. But on the consumer of Bathelomew, on the side. Now I come there. I make them Castia, and Motama another update. Your name is when you put a Hawaii to the man, Melanie, Send honey.
The nonsense at this girl, you already hear you win. That's a woman making you fat. One more who walk a fast. Don't want to have another one. This one, I possess side of you will come along on nation. Like I from a warehouse, he didn't go look at this one. So on a lesson, I know what I love officially. Put your head down, why? A lawyer called you, never. So any amount of updates, we are going to buy a try for you. No matter how long I drunk, probably you whom we are no more separate. Even why I'm not my occasion as your wife, in another glory. When you put on a peggy now your wife is so beautiful. Tell all I wonder what why I am a Mura Bojo. Elanu, we have one, you listen well, in an occasion, and none of it told me, Elanu watching any person, and you will your wire. I call Mohana Banacocaho. Watch ya, and what you can see, low wine, when I'm Maka possible. Oh, yeah, oh, which you love, Rocco here. I'm what your man and let your man take an antichrist. Nella than wine, yes, it's you all. And no one's in that whole joint, and I'm make a I'm telling you, about depression and everything. Watch ya, as a rich man, just take it to Lego. Now I go back and go in a committal. As a rich man, what did you see? Oh, Mungala Tomoto. You might put my hair not to one wine, maybe 10 or 3 months or 4 months to Papa. Or then I call blessing as a rich man. Then we had a forget. Oh, baby, I had you. Man of matter, that's a blessing. That's a blessing. Or why I can move. I can what I baby. Poor man. One man to my within Georgia. Was one man. Young man, to go to this boy again with this boy. Here, come yesterday, Saturday by this time. A pop natural prayer. Poverty, my hands, poverty, so you want to see get you where go. Nonsense. Lay your own mortgage and once is so. Do not we a gas to my water, Zuto, more woke more wine. Ghana to throw a double and don't have one day, what are real wine in all Ludi? I be a lordy wine, lordy, the ticket wedding. It's in a wedding. Papa, is a village at the Lagos. And when I do 1 month to Paramount, Mommy, I didn't get 1 month. Oh, I get to Tampa. Those are the wedding. I go here, okay, yeah, at the wedding. The woman I did go in that should be with all my wire, but I uniform. I didn't let the just at that you. Oh, I get to Tampa at the wedding. 1 week to the wedding, the man is just like a fool. 1 way I work. And make because so the remember this wedding. Makawi and the change up a 1 month. 2 name arrangement. Oh, you see, I go my what I say, what I say. No, you can get it at the wedding again. The boy said, hey, Bogus, you're good. When you see to the joint, I'm ready to marry to the easy. And I'm walking and I can't pack a cigarette to go and come with say to me. Now, what I get is a man. The boy said, don't worry, I did it. Don't worry. He got a little Lagos, but should I watch I go is a vampire without measurement. Or General Tello, Lagos, he has now waiting for 3 days. Because this man now forgotten or to a campaign. Like this. The boy a lawyer now from where you go to. Only how much measurement. The boy said, oh yeah, okay, green material, but don't want material. Oh yeah, don't worry. One man, so come on a picture. I say a picture. I'm not going to see the man without measurement. The man I better wait in the chicken and wedding, I better Friday night. And chicken, I can see a test here. Or Banumulo test here, but the thing I will oversize or they go gongole. Or make a complaint or other Hawaii Indian I walk in. Yeah, actually, you could be a little bit. It's happened, no time for amendment. The chicken and wedding now. The man and money. Not the man gets you oversize the guy wedding where I walk. A boy, a chief and law, if I your father of the groom. If you the man you go gongole, but they can match on our mopota. He was in me with the stupid DJ. I be have a gig wine. Oh boy, mama, the man you oversize. Now, now, but we want yes, only, and I'm a joke or work or why. Just don't know what keep up to one, and I will go on. So, say, everyone again when I got watching now. Everyone again when we work, I'm going to move from working. My name will everyone up to 5. Nene, oh, Nemo. No, man, Papa was your job, very stupid man. So, Papa was very useless, harmless man. Hello, sir. Ewu kago, my name was Papa. So,
gbanwee were gaa na-agụ papa Peter batara pọpọ pịga papa Paul enwere ọzọ so ya useless music ọhụrụ ị ga-esi kọọtụ fada onye ihe ọzọ bụrụ ebe nonsense ihe na-ewere iwe ahụ emeziri ndị katọlik eje ha ma ruo egwu na nwe na-eyuzu na nwere kele ka a na-agụ ndị bụ nna nwere ọrụ dịrị ha ana m ajụ ofu egwu ụwa gara agụ ka e were ọrụ kwegara anyị bụ ndị katọlik ọsọ mkparị a na-akparị ụmụ nwoke for ages lee ya ana m like iji faks kwuo okwu wọchị ya nga ọbụla ị hụrụ akpụrụ mmeri anyway ị hụrụ akpụrụ mmeri a na-eke ihe nwa ya nwoke Jizọs mana ahụ mgbe nga akpụrụ Josef before ka ihe nwa ya nwoke Jizọs ọwa agaghị enye ya okpe ka ihe atụrụ ana m ajụ ihe niile Josef nọ n'ụwa o nweghị mgbe o kụtara nwa ya nwoke Jizọs hụrụ ya see love dadị achọrọ m ịma afọ ole dị na ihe ga-anọkwu 100 years n'elu nke nọrọ anọ ịnọcha anyị gawa ebe ọbụla sọrọ gị ọnwụrụ eluigwe ka ị gachaziri n'ọzụ n'eluigwe nsogbu anọ ọnwụrụ ọkụ mmụọ ka ị hụrụ onwe gị babasitara ọkụ mmụọ ọkụ gbanwe 5 years ọ gbara gị ahụ mana ọ bụ fam gụọ n'afọ na onye ji ego afọ na-eme isi brankọlọ wụbra nke aga ọkọsụ chiaman ele ka ọ na-eri ego obi a na-agbawasị gị enwere ihe mere gị isi arụ ha nye n'ego onye eze ya ma alụ gị na mma ke ahụhụ God bless you all remain blessed o tele mgbe Chukwu gọziri gị aka na dị soft n'okwere Naijiria a nwere ka aka ndị Naijiria na-adị wọchị ya ị ga-esi n'ihu ha mara ha na-enwe akpara ata ihe ka m cheki onye Naijiria ịnọ n'obodo o jiri nwayọọ batachazịa ewee waba ọjị maka na otu o si adị my senior colleague in the field, thank you very much for that amazing time. Imende mmadụ onye ọbụla chi ọchị maka na ife isi ike erika mmadụ niile bịara ebe a wụrụ na facho ịbịa nọ na onye n'anya na-akpịa n'anya na iti ya ebe niile adịchako asị na ndị bata obodo oyibo chi ọzọ si ya nje I see you.
Yes, sir. This is the arrival of the celebrant. Every person of us, watching a mellow. Iyom, Bathelomew. Iyom in the culture. Oh no, Bathelomew. Where else am I welcome? You see what you're doing about yourself. Ewu jẹmu na yẹ fa. Ayé ló ń gbé ayé báyà tí kò ló ń bì. Ìtí ò tí ò kúrò yà bá tẹ̀tẹ̀. Òdòkú wọ́n fẹ́. Iyom mi ní bá sọ. Àánú máa fún yìí. Iyom mi ní bá sọ ló mọ̀ ọ́ jì. Òdòkú wọ́n yà. Iyom mi ní bá sọ ló mọ̀ ọ́ jì. Ìtí ò tí ò kúrò yà bá tẹ̀tẹ̀. Ẹ̀gbọ́n yẹn fún lùkọ́. Ìtí ò tí ò kúrò. Ìtí ò tí ò kúrò. Sit down for Iyom. Sit down for Iyom. Sit down for Iyom. Sit down for Iyom. Iyom no more. Iyom no more. Odogu wani. Odogu wani. Also the nobu. Also the nobu. Also the nobu. The bossa. Also the nobu. Also the nobu. Also the nobu. Sit down. Mini maluko. Mini maluko. Sit down. What a chinam. What a chino melu. What a chino melu. What a chino melu. The boss. What a chino melu. The boss. What a chino melu. Oke. Sit down. Also, what's in there, Melo? When you get what's in there, Melo? Sit up. Oh, Nina, like calling the when you're again. When you're again. Also, didn't know. Also, didn't know about that. Also, need no do. Also, need you no do. Also, need you no do. Only last week I saw international young papa content. I see you. You're highly welcome, sir. Yes, sir. Can you remember now? International. One of the superstars of Nigeria. Yeah, Papa, the shaman
factory. That is yes, sir. Yes, I'm not here. Here comes, sir. You are also watching a melon. Also watching a melon. I'm coming. I'm a melon. I'm coming. I don't so even when the money worldwide, and I will withdraw. Only the way you so somebody for the peace. There's your good. All you know is a lot of now what's that? Now also, I don't know what we do. Let's go in there. Here we go. Hey, what's your name? Always like in the rock, but I'm going to say the rock. You know, I'm not so. This is a fantastic couple, very wonderful one. Whoever you are here, please. Okay. We are going to move on. If you want no before we go on, please, there are dignitaries that just walked in while we were talking, while we are doing the needful. And I want to ask the Anota where's the Boranomano and the Wobo they went and when they Namaho, but when you the Chairman Chief Executive of Young Content Factory is here, flesh and blood. Eburoni Bonana. Umtumuni asema nyama. Oguwesu, Fawsechoku, Mechado, Jisika, Ogamo. Akwamina, you are highly welcome. So I know trouble in now the program Aiji, our church, when we arrival of the couple for their anniversary. Manotu let's go about them so that Kawa do actually refer. And the Gomania for Oji coordinate table on Daba. Because only over Kumaka, Yamba, Kumaka, Yamba. Yamba, what if I'm a Kumaka? If I can't tell you, MC Mumu. Yamba bi na-ekwu onye ne monya na na-ekwu bụ onye aba nwanne nke ọ bụ n'ife niile adị m agbakọta arụ okwu na Yamba baka njiwe mana mmadụ agbakọta arụ okwu. Very soon I will introduce myself. Mma na-ata nwa ife mma na-ata ọbara atasa ya ntantari ntasa mma na-ekwutere ya gị nke ikpeazụ a biko Iyom ndị Imo anyị na-anabata unu ọ ndị Iyom ndị Imo anyị anabatago ndị obosi nabatakwa ndị dị iche iche ma ndị Anambra biko ndị ọbụla bataba Yamba ba nwere ife ọzọ m na-ekwu na-emeta ọhụrụ 50,000 nye nkantị na akpadoro m anya ukwu. Thank you. Biko ọ na-ekwu kpọsara ọjị okwu kama ndị ụmụnna ụlọ ewu n'Igbo triple chair double chairman anyị isi anyị na-ebe kịta anyị ana isi m ekwusina na okwu m ekwu ozugbo eze ọchụdo narị nne na Italo ọzọ dị n'obi anyị nọkwanụ ke ka anyị esi dobe ihe biko ọzọ ọdọ na Anaba ọ ji oke osisi ọ na-aga onye mejọ ọgọ yọọ apọlọji a na-ayọzikwa apọlọji nwanne m onye ezi abụ obodo dike anyị jigide ebube na parakọt gị na eze ọba Chukwu gosielu m ụnụ. Chairman biko anyị chọrọ ka anyị mee official presentation before onye bụ nna anyị a na-akpọ Chairman, one of you chairman not to go do. There's a chudo. Or to the one count, if I know you met him all in ya. He met him out by the sick ever be I think I'll find your man or to Tundu. I know when the Kadika was a loop by a point of a calendar back and a potato. Can I want to learn you? Kadichi Obalanza Bagana. Opamona Fanum, Bukaba Fanos. Ichi Obalanza Bagana, no Panso, or the Conoro. Kenya. Okay, we just see Pota. Because also the movie.
Kada Joseph na that protocol. No, no guy can talk. I put loop. So he was yale ufuaji. Enye ge microphone. Ki go nya anyemdo. Darisa. Asin kan kene onye ona jali ije. Biko dalum. Unu juwe bia, unu ye juwe no. I went out okay. All goes there and if I name now we're there. All goes to Bugani already. All of our Gani rookies were simple where near my junior brothers. I wear walk over. The guy for in this Lagos, in this Kaduna. You can ring of the chief and Lolo, or Ichi and Lolo, or there's Oban and Abba, or there's Obeka Obanam Mako, or we go Pano. Okay, ready. All right, and you check you go program of the events. Okay, ready. Mommy, let's smile. 1 to go. Anglican Anglican. Kenenu Jehovah nini no dimma. Sike me kan look for my cock in a line. Emana keke sike na. Bwana momo ndidi biano na ndo omenala. Chipatrika Tilo. Ndo sekata kenelu mo. Awake okiosibo. Omo ni bi the big man be the poor man. Omo ifeji amodi. They not say no. And then my tiger is very stubborn. I don't use the name. When I see you for it is to go. And the program I work for, I put it on Tiaman in the person of Mr. Ileseko Amulonya Lego Istanbul. Ileseko Napa. Okay, Chaba, not with Chama. I chief also Hi Chief, you are highly welcome. Inu ebunda oboye ama. Also na naba. That's also nkem. Hi Chief, that's also nkem. Chief. Let's have a go. Also na naba. Chief, but no woman ya kwa International Aquamia Kakasa
also one Odogu Water, when someone a managing director, Melity Kabuta Wire, Oga the Liquid Good. Odo Bolu, Ababa one, Otsinawa, Panuku, hey, Chief, Adabo, Jabo, I am Basisi. I can't do the Odogu Water, you will have got again, you down in the room. International Iyom Baba Contact. I want to be Maladali. That's awesome. Okay, so ego. Sasa kali pani anaka, namuna gede namma. Igwe Dalu so much. The stainless lady. I see you. What's your code? Come on. And I need to quiet the door. Ah, not talk what. Hey, good night, you have. I will get it to I know we get a balloon. Signal, I got you don't Adam Adolu, Laura Sodido. Joma goes to the big. Get us 500, 1,000. Never in the bag. Now you look at the poor, but you look at the woman. I don't know what you camera. Anatol Ben. Praise the Lord. Master, blessed be Kobaba. Also, Matumaya, well. Supposing, so, I'd walk away, I'd leave away, Usually, Amaka. Obo say that for the Obuya. Yes, as of 400 carry Obo. Yes. Amen to peace or body. I don't worry if you so, that can do a pop war. No, that one. Yeah, I know what that. I don't know. Even for you. Yes, you. No surprise.
Asị m eme. So, ma agbarụ n'aka na ụmụ ọrụ isi akụkụ ụmụ. Akụmama. Ọsara esi na ibi etu chere ya mara amara nke m na-ejoto gị na ya. So, n'egburu ọgụ olu, eji m ofu n'ama wee na-asị maka na ọgwụgwa Anaba open! Anaba open! Anaba open! Praise on! Ọzọ nwa Chinemelu. Fama wa iri. Ababa nwanne m. Ochi na nwa. Ihe eme. Very carefully. If you are the owner of this Hilux white color, your plate number MPH 550PX. Open another one when Hilux white. Nwere usoro eji eme ya onye ọbụla nọ n'ezi chọrọ ka a nabata ugolọma onye ọbụla nọ n'ezi chọrọ ịbata ya gwa anyị ka a nabata ya ka esi anabata ọ bụ ịghọtago ife ọbụla a na-eme nwere usoro ọ bụ na ewu ọcha spika anyị ọ ka adịkwa mma kesịrị anya n'azụ wọchị ahụ spika ka anyị nọgharị ebe ka anyị nọkọ ọnụ maka tiwa na-aga ma alụrụ ya ugolọma dị chiko ọpụlụ ọkabado nwanne m ọpụlụ ọkabado biko sipụta oche ka anụ na-azụ ebe ka anyị ncha nọkọ ọnụ agụ mmụọ ndị ụtọ mmụọ agụ mmụọ na anaba agụ mmụọ oke nwoke akwa nwoke ya wụrụ nwoke injinia nwadịanam injinia nke nkatagoro oji aka na mmanya ya shi n'ibe ije nwanne m ndị abụ ụmụnne m n'oge nama otu nke ọdụ ugolọma chocolate na arụrụ nne mmụọ na-apụ apụ ife anyị na-eme bụ ife anyị nwayọọ ụdọ na-ejiri eke ego odogwu nwoke ọzọ dị n'obi ọkwụlụ ọka gbado ọkwụlụ ọka
Thank you.